Ndewonu ụmụnne m na ụmụnna m, ndị enyi m, ndị ikwu na ibe, unu anọọla? Ama m na onye ọbụla bilitere elu akwa dị iche iche site n'ọnụ ụlọ ya na-enweghị nsogbu ọbụla. Ọ bụrụ otu a ka o si mee, ka otuto na nsọpụrụ na ọja mma dịrị Chineke nke bi n'eluigwe n'aha Jizọs bụ onye nwe anyị. Amen. Anyị abịakwa ọzọ n'oge ndị Igbo. Maazị Usitadimma Akụdị n'Obi ka bụ aha m. Ọ bụkwa mụnwa na-eji ọnọdụ a na-asị unu ka Chineke gọzie unu niile n'otu n'otu n'aha Jizọs. Amen. Ka anyị malitekwa oge ndị Igbo n'ebe anyị kwụsịrị n'oge gara aga na ilu anyị na-atụ. O nwere nchọkwara ịgwakwa unu ọzọ, bụkwa ihe m gwara unu n'oge gara aga. A na-asị onye a tụrụ ilu kọwara ya na ego eji lụọ nne ya furu efu, mana mụnwa na-ekwu na o fughị efu, maka na ihe onye amaghị ibezi ya, ọ bụ ilu. Onwe onye macha ihe niile. Onye na-aghọtaghị ihe ya ajụ ajụjụ a ga-akọwara ya. Mmadụ aghọtaghị ihe ọ ga-ajụ achịkwara ya ọchị kọwara ya, maka na ọtụtụ mgbe onye ahụ amaghị wee na-ajụ, maka onye macha na-ajụ ọ arụrụ ala. Ka anyị gakwa n'ihu site n'ebe anyị kwụsịrị n'ụbọchị gara aga. Ilu mbụ anyị ga-ekwu maka ya bụ, dịka a kọwara m ya n'oge gara aga, ọ bụ mgbe a mụrụ dike na mba ka a mụrụ ibe ya. Akọwara m ụzọ nsi wee kọwaa ya n'ụbọchị gara aga, mana o nwere ka m ga-esi kọwachaa ya ugbu a ka o dochaa niile anyị. Ọtụtụ mgbe enwere ndị mmadụ na-eme, ha na-eche nrọ ha ma nwere amamihe karịchaa mmadụ niile ndị ọzọ. Naanị ha nwere ọgụgụ isi, naanị ha siri ike, ihe niile ewu ihe ọma nọ n'ụwa naanị ha na-eme ya, ndị ọzọ enweghị uru ha bara, onweghị ha na-eme. O nwere ndị dị otu ahụ, mana ọtụtụ ndị ahụ chefuo na mgbe dimkpa lakpuru n'ụlọ dị n'ala n'elu akwa ya, ya na-agụghasị isi, ya na echiche a na-eme, ọ na-akpụ echiche ya, matakwa na okwu otu aka ha ka o nwekwara dimkpa ọzọ lakpukwere na elu akwa nke ya, nakwa na-atụgharị uche, akpụkwa uche ihe ọ ga-eme. Ọ bụ mgbe mmadụ pụtara kwuo ihe dị ya n'obi, ọ bụ mgbe o ruru ka amara, mgbe ọsọ suru nwaanyị ike ukwu amara ihe o nwere onwe ya. Ọ ya wụ ilukwa. Mgbe ọsọ suru nwaanyị ike ukwu amara ihe o nwere onwe ya, ile anya dịka ilu ahụ si dị, ndị ile nwechara ukwu ha buru ibu ụmụ nwaanyị, ihu ebe ha na-agba ọsọ ma ihe ọsọ su, ị ga na-asị, ha Chineke, onye nke ọ ga-agbarukwe tupu ihe na-achụ ya erute ya nso. Ọtụtụ mgbe ha na-agbaru, ụfọdụ mgbe ha agbaruo, mana ya wụrụ nwaanyị na-enweghị ike ukwu, ahụ ya dị janjam, ihu ebe ọ na-agba ọsọ, ọ na-awụ ọsọ, na-adị ka ọnwụọ na-achụ ya ọsọ. Ọtụtụ mgbe ka ha na-agbaru tupu ihe na-achụ ha erute ha ma jide ha. Ka ahụ bụ gị na ọwụ ilu, ya bụ nkọwa ya. Nke ọzọ anyị ga-ekwu maka ya bụ nkwezi kweziere nwa ji akụ ma riwe akụ ya. Ọtụtụ mgbe anyị na-asị ya mba mba mba, dịka m nọ ebe a, ihe a wụrụ mụ nwe ya, kweta na ọwụ nwe ya. Ikwetekwe na ọwụ nwe ya wụ, kwanyere m ugwu, bịa yọọ m ya, rịọ m ya rịọ, ma enye gị ya. M sịkwa na m agaghị enye gị ego, mana nye gị ya, ọ pụtara na achọrọ m inye m. Sị agaghị m enye gị na achọghị m inye gị ya, mana esikwere n'azụ n'ụzọ aghụghọ na-eri ihe m, ọ were ihe m na-agwaghị m agwa. Kwete na ọmụ nwe ihe ahụ. Ikwete na ọmụ nwe ihe ahụ awụ na ịma na ọmụ nwe je were. Ikwete na ọmụ nwe ihe ahụ wee bịa gwa m nata ikike n'aka m. Ịnata ikike n'aka m sị gị gaa n'ihu, i were ya. Ọ ya nkwezi kweziere nwa ji akụ ma riwe ihe. Ọ bụ ihe ilu ahụ pụtara. Ka anyị na-agakwa n'ihu. Nke ọzọ bụ nke a na-akpọ akụ fechaa ọ daara awọ. Ị nwere ike a na-agba girigiri agba girigiri. Ilu a pụtara, ilu a buru ibu, mana aga m akọwa tụnye ntakịrị. A na-agba girigiri agba girigiri, ihe uhie mmadụ Chineke kwadoro na-eche. Ndị mmadụ na-asị, chụwana ya, mee nke a, ị ga-anọkwa ebe a, ihe agbala ha gị ka onye ahụ amaala da onwe ihe ọ ga-eme. Ebe ọ mara Chineke ya gwara ya nọ dere jụụ, ihe a bụ nke gị. Ya mechakwa elu mechaa ala, ndị mmadụ egiricha. Ọ dị ka otu a na-azọ ọchịchị onye isi ala, ma ọ bụ ọchịchị ọgbọnta vootu dị iche iche. Ị na-ahụ ebe ndị mmadụ na-egiri, mana ndị eziokwu bụ ụmụnna
maara na ndị niile ahụ na-agbagharị maka ọnọdụ ahụ ha chọrọ ịnọ bụ ndị oshi na ndị ama. Onwe onye n'ime ha ga-eme ka ihe ebumnobi eji etinye mmadụ ebe a bịa na mmezu. Mana o nwere onye ha ebu n'obi enyochara na ọ bụ onye a bụ onye ga-eme ya gaa ebe ahụ ihe apụta ihe adị n'obodo. Ọ ya ga-aga ebe ahụ ihe ọma niile obodo chọrọ eru obodo aka. Egiricha elu giricha ala mgbe o ruzie na itinye ibinyezi aka n'ime obodo, ndị obodo siri kwe dị otu aka ha chọrọ ewere eme gị na ewere ọkwa ahụ wee nye onye ahụ o wee dị fecha onye ahụ onwe okpu ovu ọgbara ya maka gịnị ọwụ ihe ya. Chineke akwadola ya n'eluigwe sị ọwụ onye a nwee ihe a ọ sọkwara ndị mmadụ mee mgbe uru n'ikpeazụ ọwụ onye ahụ ga-ejidekwa ihe ahụ. Chineke ga-enye ya ihe ahụ maka gịnị ọwụ ihe ruru ya. Ọ ya awụ ihe eji sị akụ fechaa akwa awọ n'otu ebe na-ele anya na awọ na-efe na-efe mba akụ fechaa mee gịnị ọ bịa daa awọ emezie gịnị tụtụrụ ihe eme gịnị rie mezie nwa ọnụ ya ụwa na-agakwa ụwa na-atọ. Nke ọzọ bụ onye ụgbọ gburu ntị chiri ya. Ụgbọ ị na-anụ ọ bụ ụgbọ okporo igwe nke a na-akpọ tren n'olu bekee. Ọ na-abịa na-egbu opi o nweghị ebe mmadụ nọ wụ na mpaghara ebe ahụ ka onye ahụ hapụ ịnụ ya maka na opi ọ na-egbu na-eme mkpọtụ dị egwu. Onye ọbụla hụrụ opi niile ahụ ụgbọ igwe ahụ gburu onye ahụ anụghị ya mechaa ụgbọ igwe egbuo ya ma na onye ahụ nwere nsogbu na ntị ọ naghị anụcha ihe maọbụ na ọ naghị anụchacha. Ọ bụ ya bụ onye ụgbọ gburu ntị chiri ya. Ma ọ bụkwa na mgbe ụfọdụ asị gị ụkpara okpoko gburu ntị chiri. Okpoko bụ nnụnụ uburu ibu ọ na-abịa nwere mkpọtụ ọ na-eme ụmụ ụkpara na ụmụ ihe ndị ọzọ na-ahụ ya mgbe ọ na-abịa ha wee mee gịnị wee zụnarị onwe ha ọ gaghị ahụ ha. Mana mgbe ọ na-eme niile ahụ ụkpara ndị nke ntị ike ha anọchie ụzọ maka na ha nwere nku chefuo na enwere ihe na-efe efe nwere nku nkwe ihe na-efe efe nwere nku. Ha nọrọ ebe a n'ihi ụdị enweghị egwu. Okpoko eme gịnị okpoko abịa tụtụrụ ha mee gịnị rie mee nwa ọnụ ya nwere ka aha aga. Nke ọzọ bụ nke a na-akpọ eleli ya nwa ite ya agbanye ọkụ. Ọtụtụ mgbe ndị mmadụ ga-asị gị onye ọ ga-emelikwana ihe ọ dịkwa egwu ọ gaghị emeli ya. Onye a ọ gụrụ akwụkwọ gịnị ka ọwụ hapụ onye ahụ ihe ọ na-agbalịkarị ka ọ gbachaa ọ na-egbu oge dịkwa onye ga-emere anyị ahụ onye gụrụ akwụkwọ maka gịnị ya wụ otu ndị mmadụ si wee chee echiche. Mana Chineke bi n'eluigwe echebeghị n'ike kwubeghị n'ike ndị mmadụ echiche ha niile akwụcha niile a n'ikpeazụ emecha wuru onye ahụ eledara ala si na onye ihe a ga-agbaru n'aka ọ ya ga-eme. Chineke emee ya wuru onye ahụ. Mgbe ahụ ite ahụ elelere anya ọgbọnyịbụ ọkụ ka ọ na ọgbọnyụ ọnụ ọkụ ọ ya hụ ilu ahụ pụtara. Nke ọzọkwa anyị ga-etinye anya na ya bụkwa ka a na-asị o mere ma chi ekwe onye atakwala ya ụta. Nke ahụ wee ilu ọzọ o mere ma chi ekweghị onye atakwala ya ụta. Ụfọdụ na-asị o mere ma chi ekweghị ụmụnna ya atakwala ya. O mere ma chi ekweghị bụ onye gbachara mbọ niile mmadụ nwere ike ịgba dịka nwa okorobịa o mee niile o kwesịrị ime ọfọnye ha aka ya n'ụkwụ. Ọ gbara mbọ niile nwoke kwesịrị ịgba mee niile o kwesịrị ime mana ikpeazụ o nweghị nke nwere isi onye egbupụla ya. Eleghị anya ya awụbeghị oge nke ya na-eche onye atakwala ya onye egbukwala ya. Unu hapụ ya nke ya ga-emecha ruo ya aka maka niile o kwesịrị ime ọ kwụwara aka ya ọtọ dịka m si kwenye ma ihe ahụ ọ chụsoro onweghị nke ọ chụtara nke ya na-abịa unu egbukwala ya ụmụnna ya wee wụrụ ya. Nke ọzọ bụ ọnụ kwuru njọ ga-emecha kwuo mma. Nke ahụ na-emenụ ị ga-ahụ ndị mmadụ asị onye ahụ nka na-akọ gị ọnụ na-agwa gị ihe niile na-agwa gị ịgwa nkịtị. Sọsọ Chineke ka ilekwasị anya maka na ọnụ akọrọ onye ụwa ọchị ka akọrọ ya. Chika ilekwasịrị anya ihe a na-egiri ihe a na-egiri a na-eme na-egiri ka ọ mere ndị mmadụ a na-akọ ihe niile ha na-akọ na-ekwu emechaa n'ikpeazụ ihe ahụ Chineke kwadoro mee gịnị ya mezuo n'isi onye ahụ ihe ọma niile ahụ si onwe ihe ọ ga-eme hapụ onye ahụ
hei nna ọ gị nwa, hei ị zụọla ụgbọala, ị rụọ n'ụlọ, ị lụọla nwaanyị, niile a ka ị lejachara anya na onweghị ka ị ga-eme. Mana mgbe i bidoro mee ya, ebido kwugharịa. Ụfọdụ ga-anọzi ebe a na-ama amasị, ekele dịkwara Chineke. Mana mgbe ị malitere ọ dị ka ihe a agaghị emeli ya n'elu isi gị, ụdị okwu a na-ekwughị, mana Chineke mere gịnị? Mechaa mere gị si ndị mmadụ bụ echiche n'ọnụ ya were ya. Chineke emeela gị ọnụ kwuru njọ n'oge ahụ emecha mee gịnị? Kwuo mma ya were ya. Nke ọzọ anyị ga-eji pịachi akwụkwọ bụ nke a na-akpọ akpọ nkịta oku anya abụrụ ya na nsị. Ilu ọtụtụ mmadụ, ahụ ilu a pụtara ọtụtụ mmadụ maara ihe ọjọọ ha na-eme. Ọ ya bụ abịa n'ọgbakọ ụmụnna, ekwuo okwu ị na-ekwute ihe ahụ ị maara ọtụtụ mmadụ na-eme. Lee ndị ahụ ndị na-eme ihe ahụ, o nwere otu agwa ha na-adị, o nwere ka ihu ya na-adị. Ikpughala ọ na-adị ha ka ha nwa ka ị na-agwa ya okwu ahụ, na ilekwasị anya na-ekwu okwu ahụ, ya wee bụrụ gịnị? Ya wee bụrụ ya ihe ọbụla i kwuru bụ ihe ha na-eme, ikwuo ya ọ na-adị ka ha nwa ka ị na-ekwu ya, maka na ihe ahụ n'ime onwe ha ma na ihe ha na-eme. Ya wee bụrụ akpọ nkịta oku anya aga ya na nsị. Ka ọ bụrụ otu o si ha n'ụbọchị taa, a ga-amalitekwa ebe anyị kwụsịrị. Ka ọ dịrị anyị mma na Eke, dịrị anyị mma n'Orie, dịrị anyị mma na Afọ, dịrị anyị mma na Nkwọ. Ihe ọbụla bụ ihe ọma ka anyị na-achọ ka Chineke nyere anyị aka ka achọta ya. Onye emekwana nwanne ya anya ụfụ. Onye Chineke goziri nwanne ya, esoro ya kelee Chineke, ya enwe obi ụtọ kelee Chineke n'elu isi ya, maka na mgbe na-adịghị anya ọ ga-erukwa onye ahụ ka o si ruore nwanne ya. Ka ọ dịrị anyị niile mma ruo ụbọchị anyị ga-ezukọkwa ọzọ. Ngwanụ ka ọ dịwanụ, ka emesịanụ.